When friends gather, they make merry. And here we are, friends and family, in high spirits and in thanksgiving. We look back and we acknowledge the magnificence of God. Therefore, today, we stand firm, we stand tall, and we stand strong to say, thank you, Lord. chekwa anyị niile na ezinụlọ anyị ọbịa anyị ji kpọkwa ndị mmadụ chika anyị tukuru anyị lie oyo wee kenekọta Chineke na ọ bụ ọsọ mgbe awụhụrụ echiwe mkpi ọ na-adị mma mgbe adị ndụ mmadụ na ibe ya emekọrịta ebe a na-emekọrịta otu a bụ ebe ịhụnanya na-aga njem na ebe ịhụnanya dị ebe ahụ ka Chineke nọ ebe ahụ ka udo na-achị ebe ahụ ka Chineke nọ so ihe anyị na-eme abụ na ịhụnanya ọbịa ya ji kpọkọ mmadụ niile na-enye ebe anyị hụ ndị mmadụ aka na-ebido abịa anyị ma na ụtụrụchi mmadụ ga-abịa ebe mata anyị kwadokwe na-akwado ihe a ga-eri na ihe a ga-ahụ na ihe a ga-ata na egwu a ga-ete anyị kwadoro ihe niile ọ bụ na anyị bụ ọkarịkata mmadụ niile mana ewekwere ihe anyị ji emewe anyị na-ekwu ihe anyị achọọ na anyị mewuo ya mma ihe anyị na-emeta na anyị ga-emewu ya mma in fact anyị na-emewu ya mma oke ike anyị site n'ike nke Chineke a na-amaara m na ọ ga-agazi ekpere m na ekpere ndị niile bịa n'ụwa ndị ha bịara ebe na ọ ga-ewetara ha ngọzi ọ ga-ewetara ha agamnihu ọ ga-ewetara ha ịdị n'otu ọ ga-ewetara ha ngọzi Chineke na ngọzi mmadụ ka ha ji bịa n'ụwa n'udo ha na-akwa ụzọ chee ha ka o ji chee ha mbịa n'udo ọ ga-eche onye ọbụla niile ha na n'udo so ana m ekenekwe mmadụ abụ onye ji ihe onyonyo a eji esete ihe eji ekwu okwu na-ekenekwe ndị ọbụla bụ ndị na-enene ihe onyonyo nọ na-asị ha na Chineke anyị bụ eze ya anyị na-emeta na maka Chineke anyị bụ eze ewepụ anyị nwere ike ime n'ike ka anyị ọ na-abụghị Chineke bụ eze ndị gwere ebe anyị ga-agba ya na ịkasị n'ọkwa ọ bụ maka na ọ bụ eze bụ o ji ya anyị ike na agbamume na eji ike na ihe eji eme anyị ndị eme ihe anyị na-emeta
ọgwụ ka ọha nọ n'ebe na-ewere ihe ọzọ ịnọ asọmpi ugbo ihe niile kere eke jawa Chineke mma mụ onwe m ga-esokwara aja ya mma ihe niile o kere eke na aja Chineke mma mụ onwe m ga-esokwara aja ya mma ihe niile o kere eke jawa Chineke mma mụ onwe m ga-esokwara aja ya mma onye ukwu ọdụm eze Judia edeyo oke Chineke ndụ nke warụ họkwara 2021 on heshi nwa obere oge kịta onye anyị ike anyị aba ya n'oke ọrụ chukwude ọnụ nwaanyị chiri anya o kipụrụ anyị bizi anyị riwe ihe ọ bụghị oke mma anyị ọ Chukwu na-eme amara ọ bụ ya na-eme ajụ a na-agba ya deyo dibịa ukwu agbakwuru ezumike chi nke ụmụ ogbenye chi kwesịrị ntụkwasị obi ọ naghị agha mana Chineke anyị adịghị agha asị na ya nara otuto nara ụmụ nnụnụ niile oke osimiri na ihe niile dị n'ime ya mma ndụ o kere na oyiyi nke anụ ufe nke eluigwe anụ ụlọ niile ha nchakpọwa isi anyị na ewere Chineke n'ihi na ọ dị mma o tochiri na anyị ga na-ebunye aha Chineke elu n'isi ya wekpere ọmbụrụ na-ekpuchie ọ kwukerewa n'akụkụ anyị ka anyị ji pete na anyị na-akparịta ụka ọdụm ka ọbịa natara maka nwa anyị erutere ebe nwatakịrị na-atara anyị omogbu gọziwe n'ihe ewewe na ihe aka gọziwe na ọmụmụ nwoke na ihe udo na-aga n'ihu udo chia n'ụzọ maka na ọ bụ onye udo maka na ọ bụ amụghere maka na ọ na-ewetekwa ọchị ụmụ ogbe ụmụnta ndị ọzọ ya na-ekwuru akwụ ndị ọ na-ama mana ha rie etu a ka Chineke ga-eji ukwelu were kwara ya ụzọ o weta ụmụ ya adị ndụ chọọ ya aka n'ikpe agba oche rie okirikiri ọ na-ene owe ọbụkwa eji agara m nna ha nna George nwe obodo okwu na ihoro nwoke nwoke a bụ onye udo ebe ọbụla ọ batara udo na-achị achịrị m ogbe ya n'ụwa Chukwu gọziwekwa ebe ọbụla ọ gbara ụkwụ ngozi ebe ọbụla ọ gbara ụkwụ ngozi maka na akpa ọbụla echi na-ewepụta ihe ọma ada akọ ebe ahụ achịrị m ihe ewewe ihe aka Chineke were chọọ ya mma maka na o rotere nne na nna rote ikwu na ibe rote ụmụnne rote ndị nọ na mkpa dị iche iche ọ ga-adịrị ya na mma n'aha Jizọs ọ dịrị ya mma ya dịrị ibe ndị ihe ọma dị mma ewekwere ndị ihe ọma na-asa ewu ọ bụghị ọmụ na-atụrụ Chukwu na Chukwu maara ọ ga-eji ọ na-ada n'ego ọ nọ n'ụlọ ọ na-ada n'ụlọ ọ nọ n'ego bụ nwa nwoke ihe ụkwụ ama akpa nke na-ama akpa ha na-efe efe ya efe ukwe na ndụ ka aka ịghara ndụ gba aka ire erie ya Chukwu ya na-adị isi ike ebe otuto ga-abụ nke Chineke ngozi abụrụ nke anyị na ha Jizọs amen. Thank you.
Chidimma Okeke-Ugwu. Ezinụlọ ị nọ na ya na-eme ihe onyonyo anụmanụ ezinụlọ bụ Okeke-Ugwu. Ọnụbewo to be precise. And ihe anyị na-eme tata dịka arọ na-abịa na njedebe the 22nd day of December. Bụ na nwanne anyị nwoke bụ Okwute Stone nọ na Germany, ezi nwanne dị nwete shiri ka ezinụlọ gbakọ ọnụ were aṅụrị kene Chineke na ndụ odudu na nchekwa ọma Chineke kemgbe nna anyị rapụrụ anyị n'ezinụlọ anụ. Ọ dịka a ga-aga dịka na ama nka, mana tata after so many years, several years nna anyị rapụrụ anyị bụrụ achịwa ajawa ọchị ka anyị gbakọ ọnụ dịka ezinụlọ ka anyị kene Chineke. Ọ dịka na arụ a 2020 ihe dị ike dị egwu megachiri ebe ndị niile ezinụlọ ndị mmadụ enwe ndị gbata ụfọdụ nwụrụ n'ike, ụfọdụ bụ na accident, mana Chineke dowere anyị ndụ. Ọchị ụmụ Israel that na ka ha jechere agha that they never counted their loss, that akaụntụrụ ha acha niile ha zuo oke. In the year 2020 COVID bịara, EndSARS bịara, o mere n'ihu be m na Abuja, but God kept us alive. Ọ bụghị na ya amaka, ọ bụghị na ya adịka, ọ bụghị na anyị dị righteous. Nwanne m nwoke anụwa wee shi ezinụlọ as a whole chi ka anyị kene Chineke, ka anyị jụọ Chineke mma. Ọ bụ onye kwesịrị ntụkwasị obi. Achịwori na ihe mmadụ na-eyi achị na ihe ha na-egote n'ego ezinụlọ dị ka ezinụlọ anyị ama ngote, ma Chineke hụrụ anyị na ya dowe anyị nda izuo oke. Mama anyị bụrụ onye o ji ahụike wee chọọ mma, adachi anyị gbata na ihe ọkụ na-eme. Stone nwanne m anụwa na-egbu agha dị iche iche n'obodo oyibo na ebe niile, ma Chineke dowere ndụ mee ya ụwa na-anụ onu ya. Anyị si Chineke onye mere ihe dị otu a ya ribe otuto n'isi Chineke mere kawa. O nwere ihe agbụgbọ ama ọ gwara m, ọ sị na o nwere place in Germany a na-agba the speed limit is between 100-120, mana mmadụ na-agba 200+. Ọ dịghị ka Nigeria iwe ike ime ihe dị mma. Ewe speed limit in every park. Maka ishi na-azụ wee kụọ ya na onye bịara adị believe na mmadụ dị ndụ, mana Chineke dowere ya ndụ ọka akọghọ ya. Ọ bụrụ ihe inye Chineke otuto, mana ọchịka ike na Chineke aja nsuru ọkwa ama na Chineke ga-anarị, maka na anyị chiri eme na nke ome eme na nke ọka ga-eme ya. Chekwewe anyị agụ na ụzọ niile anyị na-aga ya na-edu ihe niile a mụrụ n'ezinụlọ bụ Okeke, ma nwoke ma nwaanyị. Ihe ọma kwụ anyị n'ihu, ihe ọma bịawa, because na anyị na-ekute wealth. It is coming to us in hard currencies, in various currencies of this world. We have met to possess. Maka na nna anyị bụ Okenna, and all mụrụ anyị as great people, great potentials here and there. So we are meant to excel. Chineke duwe anyị ya nara otuto. I swear.
I'm not
Hey! Santa Santo! Stand for
Mama Quantity. Mama Quantity. Able to go by member.
na anyị na-ekene Chineke na Chineke dowere famili anyị niile ogologo ndụ na arịsị ike anyị wee nọ na ndụ ihe 2020 n'abalị 21 ndị ndụ na arịsị ike zukwe n'oke maka na ọ bụghị famili niile pụtara ihe zuru oke ụtọ ahụ ma ụmụ ma ihe niile anyị na-ekene Chineke n'ụbọchị nke taa n'aha Jizọs. Wekwelu n'otu aka wee na-ekelekwa okwute ọzọ Igbo ndụ nwanyị ka Chineke nna dowe ogologo ndụ na arịsị ike na ihe 2021 ga-abụrụ dịka ọ ga-abụrụ ya dịka ahụ ọ ga billions of naira ka Chineke ga-agọzie n'ebe ọ dị ukwuu. Obi dị m aṅụrị na ndị mmadụ so anyị wee nọrọ n'ezinụlọ anyị wee na-ekele Chineke n'ụbọchị nke taa na Chukwu nyere anyị ogologo ndụ na arịsị ike na anyị zukwere oke n'ezinụlọ ka Chineke gọzie ma nwoke ma nwaanyị na ndị niile bịara wee soro anyị wee ọṅụ n'ụbọchị nke taa n'aha Jizọs, amen.